Nke a bụ Ịmatụ TV. Igbo ekele m unu, Igbo mma mmanụ. Ọmụawogu Emmanuel nke Ịmatụ TV. Biko ọ bụrụ na iwe onye ọhụrụ na chanel a, Ịmatụ TV chanel, biko anyị na-anabata gị ebe o buru ibu. Ndị ochie kwanụ na-eso anyị, unu nwe aka, anyị ekelekwa unu. Biko ịga n'ihu na isiokwu anyị nwere n'ụbọchị taa. Isiokwu anyị wụ gịnị? Aha isiokwu anyị nwere n'ụbọchị taa wụ ọ gịnị pụtara na bekee why. Anyị emebuola isiokwu a, nke a mpaghara nke abụọ ya, part 2 ya. Vidio nwere part 1. Ọ bụrụ na ị gaa na YouTube channel anyị na Facebook channel anyị, ị ga-enweta part 1 ihe onyonyo a. N'ime mpaghara nke abụọ a, kedu ihe ọwụ? Ịma n'isiokwu anyị n'ụbọchị taa, ihe anyị nọkwa na-ekwu okwu ya wụkwanụ ma ọnọdụ ka ọwa ajụjụ ka m nọ na-ajụ. Dịka otu m si kọwaa na mpaghara nke mbụ nke vidiyo a, na apụtara m n'ụtụtụ nọrọ na geda na-elepụ anya, bido gụwa isi. So ajụjụ ndị a bido bataba m n'isi, otu a savisi MTN ma ọ Glo si abata. Ọ batakata o mee ka ọ pụrụ. So nsị mba ka m butuo ya ebutuo. Ọ ya mere m ji wee bịawa na vidiyo a sị ka ajụjụ ndị a na-abata n'ime ka m soro jụọ unu, ka unu soro nyere m aka, maka ada ama onwe onye ma ihe ga-eme echi, onwe onye machi ihe niile. So na mpaghara nke abụọ a, nke mbụ bụ gịnị? Biko kedu ihe mere na otu ọwụ na ọ sọkwara nwoke ya sie ike ma gbaa dị mkpa, ma ịmago, ma bịa n'obodo, ma politiks, ma gịnị, otu ọwụ na o si ike. O nwere nwaanyị nọ ofu ebe na-apị ya ka remote. O nwere nwaanyị nọ ofu ebe na-agwa ya ihe ọ ga na-eme. O nwere nwaanyị nọ ofu ebe ga na-achị ya ọkụ. O lecha nwaanyị ahụ anya oge ụfọdụ, o nwere ike ihe gị na ya kwuchara taa, ọ bụrụ na ọ pụta echi, o etinye ma ọ ewepụ. Maka ihe a m na-ekwu, o nwere otu o nwere ike isi dị unu n'anya ma ọ na nghọta. Ọ bụrụ na ị gaa ihe dịka n'akwụkwọ nsọ nke anyị na-agụ, a na-akpọ Baịbụl. Enwe ya na-akpọ the greatest heroes of the Bible. Ichekie ha one by one, bido na Genesis ruo na ngwụsị ya. Ndị a sichara ike nwere ike jide dimkpa mmadụ ọgụ 2 ewere aka kụgbuo ha, dọwa agụ ọnụ ma gịnị. Ihe na-apị ha, ihe na-eji remote akọntrolu ha na-awụkarị nwaanyị. And ụbọchị ụdị ụmụ nwaanyị na-acha ndị ọkụ, ụdị ụmụ nwaanyị na-akọntrolu ndị a awụkarị ụdị ụmụ nwaanyị agbara ezigbote dimkpa ma ọwụ gịnị. Ọ ndị anyị fụrụ, ịmago, ndị anyị fụrụ saizi ha gbadata maka ha na-enye ezigbote nsogbu. Kedu ihe mere o ji dị otu a? Kedu ihe mere o ji dị otu a? And nnukwute ọdachi ma misteki ị nwere ike imewo, ọ kweghị ụmụ nwaanyị ndị a na-akọntrolu ha ma ndị a na-apị ha ka remote TV. Ịnwa anwa nupụrụ ha isi, ihe mgbu gị na ọdịda gị ebidogo. Ihe mgbu gị na ọdịda gị ebidogo. Kedu ihe bụ nke abụọ? A na-ekwukarị na dịka otu esi asụ ya na bekee, ịmago, na behind every successful man there is a woman. Ewerego m ihe a tụlechakwa ya, o chekie ya ọfụma. Ọ dị m ka ọ wụ eziokwu, mana ihe njikwa na ọ dị nke ọ wụ eziokwu, achọrọ m ka uche unu soro dị n'ihe a m na-ekwu. Achọrọ m ịmata ihe unu kwuru gbasara ihe a m na-ekwu. O sowuru eziokwu na behind every successful man there is a woman. Na nwoke ọwụ na-emewe ọfụma, nwoke ọwụ na-ama ama, nwoke ọwụ na-siri ike, nwoke na-enye nsogbu, na ọ na enyo anya n'akụkụ ya, enwere nwaanyị nọ ya n'akụkụ. Enwere nwaanyị nọ ya n'akụkụ kwudorie. Ọ eziokwu.
so ajụjụ m awụrụ oke ebe ọ na onye nke ọbụla na-emewe ọfụma ile anya n'akụkụ o nwerere nwaanyị ya n'akụkụ na-ajụ ndị nke a kwanụ aka na-adịghị ndị nke a na-adịghị emewe ọfụma kedu onye kwụ ha n'azụ ọ mmadụ ekwesịghị ịga kwụrụ ha n'azụ ebe ọ bụ na nwaanyị họrọ onye nke na-emewe ọfụma ga kwụrụ ya n'akụkụ ma ọ bụ n'azụ onye nke a na-adịghị emewe ọfụma onye ka a hapụrụ ya onye m na-ajụ emere nwaanyị ka ọ wụrụ onye iro ndị na-adịghị emewe ọfụma biko gaanụ na comment section vidio a na YouTube ma ọ Facebook ka unu samia mụ na-aga na WhatsApp page m nọmba ya na-apụta n'ihu screen TV a ka unu samia ọwụ iwe ka m ji ajụ nke a eji m obiọma na-ajụ ya maka ihe m ji ajụ ya dịka otu obodo si wee dịrị nke ịtọ ahụrụ gịnị ihe nsị ka njụ unu egbula m egbu unu ewe n'iwe ọkwa otu m si wee ghọta ya ka m si ajụ a sị na onye ajụ adịghị efu ụzọ na-agbanyeghị na onwe nke ọ ga-eme jụọ achọ gị achọ aga ahụkwa gị ụbọchị ọzọ obi ka ma ya unu o nwere nsị ka njụọ o nwere nwatakịrị ma otu a mmiri na-eme ọnọkata ozo mmiri na-ezo egbe eluigwe na-agba tọnda kpua ọ hụrụ na mpe ya nọ n'iro mgbe tọnda nọ na-agba tọnda agbakọta nwa akwanụ ọ hụrụ mpe ya n'anya ebe o buru ibu so ọ maghị otu ọ ga-esi wee mee ka papa ya si na tọnda ahụ na-agbanụpụta bata n'ime ụlọ so ya sị ihe o jikwa ihe ahụ bekee mana m ga-atụgharị ya n'Igbo ya sị daddy papa ya zee ya sị ya daddy please can you come inside before thunder will fire you daddy please come inside before thunder will fire you bekee a dị m egwu ama m na bekee ha gbara eziokwu mana bekee nke a nwee ka ọ dị na ntị eji m ike gaa skuulu aga m skuulu chamfa unu n'anya Igbo ka m na-asụ eji m ike gaa skuulu mana bekee a o nwee ka ọ dị so m na-ajụ nwa asịrị mpịa ya bata n'ime ka tọnda ghara ịgbagbu ya dịka otu o si dewe ọnụ so ya na bekee enwere ike isi na nwa kparịrị mpe ya ka ọ bụ gịnị elee ebe onye ka ị nwere ike isi n'ọwa ya nwa mere nwa ji dewe ọnụ wee sụọ bekee a otu o siri sụọ bekee a ọwa agaghị akwụkwọ ọfụma ka ọ bụ gịnị unu nyere m aka zaa m ajụjụ a ka anyị gaa na nke ịnọ mgbe ọ na ndị mmadụ pụta ihe dịka na soshal midia ma ọ bụkwanụ gịnị ha na-etu ọnụ ha ejiri ihe dịka ịmago mara eji ha ụfọdụ ewere ọdịmma ha na enyi ha na gịnị were na-etu ọnụ ịjụọ ya sị gị na ihe ejiri rụọ mara eji ya na nwunye ma ọ ya na di ya enweghị ike ịkụwa akụwa na ihe ejiri wụọ ya na awụsiri ya ike na onweghị nsogbu ọla nwere ike ịbata n'ime mara eji ya na onweghị mgbawa na o siri ezigbote ike maka ihe m ji ajụ ihe ahụ ọ bụ na ile anya ebe niile ụfọdụ ndị di na nwunye ihe na-ewu ugbu a alụkata onye ọ na-aga na shedie alụkata onye ọ na-aga na shedie alụkata onye ọ na-aga na shedie wụ gịnị divorce juru ebe niile alụkatasị alụkwaghị m na aga m alụkwa again so m na-ajụ biko ndị asị na nke ha anaghị esheki na nke ha na o siri ezigbote ike na ọ dị solid dịka bekee siri kwuo ya na ọ dị unbreakable dịka otu bekee siri kwuo ya na-ajụ biko ebee ka unu gotere materials ebee ka unu gotere
akụrụngwa building materials ejiri wee wụọ relationship a ma marriage a, unu gosi m biko, maka na agha dị. Ụfọdụ ezinụlọ aghasala, ọtụtụ marriage aghasala duto na osighị ike, ihe ejiri rụọ ya esighị ike. Ọ dị ka otu esi misi esimenti dị marriage na relationship ahụ emisite ọfụma. So biko, ebee ka unu si zụta akụrụngwa ma materials unu eji rụọ marriage a? Unu gosi m, nnu na anwụ na unu ewe n'iwe. Biko, nke ise awụrụ gịnị? Ajụjụ nke a m chọrọ ịjụ, sọsọ ụmụ nwoke ka m chọrọ ịjụ ya. Mmụọ ya, unu ewekwa n'iwe, unu ewe n'iwe. Ịmasị oge ụfọdụ atụnye okwute elu, onye isi nkwọcha ezewe isie. Ajụjụ nke awụrụ gịnị? Nke ise awụrụ gịnị? Bido na ihe dịka na ejighị ogbenye na nwaanyị ọjọọ. Ihe bekee kpọrọ ya mago between poverty and bad wife. Ejighị, that's mmadụ iwe ogbenye na ịlụ nwaanyị ọjọọ. Kedu nke nwere ikikere igbu nwoke ọsịsọ? As nwoke na-ejighị na ịlụ nwaanyị ọjọọ, kedu nke nwere ike igbu? Kedu nke siri ezigbote? Kedu nke nwere ike igbu nwoke ọsịsọ, na-agaghị ekwe ka nwoke last ya longer, na-agaghị ekwe ka ndụ nwoke gbatikwuo ogologo? Kedu nke nwere ike igbu ya ọsịsọ? Unu zaa m ya. Ana m echekwa azịza unu na ajụjụ niile m na-ajụ unu, maka na otu o si dị na ka mmechigodo ọnụ ka anyị na-aga ka ọ jụgodo oyi. Ajụjụ nke isii ahụrụ gịnị? Kedu ihe dị ka aka ma ọkwa na ihe bekee kpọrọ fọmụla? Kedu otu m nwere ike si na ego batara m n'isi, ego dị na my mind, kedu otu m nwere ike isi were ego a transfer ya n'ime bank akaụntụ m? O nwere ike ọ wụrụ ihe dị ka na nrọ, ma ọkwa na nnọkọtara. O nwere ụdị ego, ụmụ ihe bilion, trilion na ihe ndị adị aṅa o nwere ike ifebata gị n'isi. Biko unu mee ka m mara. Unu mee ka m mara biko, kedu otu m nwere ike transfer si n'ego a batara m n'isi? Kedu otu m nwere ike isi mee ya tifege na akaụntụ m na bank, mago were ego a transfer ya na bank, transfer ya na akaụntụ m na bank? Biko, achọrọ m asịsa na ajụjụ a m jụrụ, and achọrọ m ya ọsịsọ nke taa nke echi, maka na agha dị. Unu ewekwana iwe. Achọghịkwa m ka ụfọdụ ghọtawa ya dịka mebi na ụfọdụ mmadụ ekwesịrị ịchọ ihe dịka ọgwụ ịba gotere ụfọdụ mmadụ. Unu esi n'otu ahụ aghọta ya ka ọ ka jụgodo oyi. Nke ise awụrụ gịnị? Ajụjụ nke ise m chọrọ ịzụ. Abịa ihe dịka na ndị a na-ebi na yard ebikọsịrị ọnụ, bekee kpọrọ public yard. Ọ bụrụ na nwa agbọghọbịa ma nwaanyị ma ọ ihe dịka nwunye mmadụ ma ọ gịnị, o buru ihe dịka ihe eji asa ahụ dịka bọket gawa ịsa ahụ ebe ha na-asa ahụ na public yard, o ruo banye na-asa ahụ, bido gụwa egwu a. Ụmụ egwu bekee a na-agụ oge ụfọdụ, ọ na-agụ come and see, come and see, oh, come and see, come and see what the Lord has done, come and see what the Lord has done. Bịa n'ule o, bịa n'ule, bịa n'ule o. Unu ghọtara egwu m na-agụ ihe a? Onwe Michael Jackson nwụ jide na otu a. Biko, ọ bụrụ na ọ na-agụ egwu a, onwe ihe dịka nwoke ma ọkwa na nwokorobịa ma nwoke ọbụla dị aṅa nọ nso nụrụ mgbe ọ na-agụ egwu ahụ, ọ bụrụ na onye arụ ọchị ya baa n'ime befrum ebe ọ na-asa ahụ, ịghọtagokwahara ụzọ ka ọ ga-ahụrụ ihe Nwaoluwa mere nwaanyị a na-agụ egwu a. N'uche nke gị, ọkwa n'uche Matufo, n'uche nke gị, ị ga-asị na onye a mere ihe ọjọọ? Unu tụlekwa ya ọfụma.
ị nwere ike isi na onye ahụ ihe ahụ o mere ihe ọjọọ maka na o nwere egwu nwaanyị ahụ nọ na-agụ. N'uche m si tụlekwa egwu ọfụma ma egwu ọ balansịrị ebe a nọ na-agụ ya na mgbe eji agụ ya na ihe mere eji agụ ya. Ị ga-asịsị weta onye ahụ gbuo na aka ya adịghị ọcha? Ọrụkwa ajụjụ ọzọ, ama m ụfọdụ ga ha asị na Chiama na-ebidola ịjụgheri ajụjụ. Ọgwụkwa njụgheri ajụjụ, ihe a nwere ofu ihe ma ọ bụ o nwere ike ịkụziri gị ihe ọ na ị na-eme nakwa echeki. Nke asatọ awụrụ Gini, biko ka m na-ayọ, kedu ihe mere na gọọmenti ndị a na-achị anyị, ọhụrụ n'uche m biko, ha mee ụgwọ isi nwaanyị wụ bride price, ha kwesịrị ime ka a na-akwụ ya kwa afọ. That is every year. Onye lụrụ nwaanyị a ga-emegharịa ihe n'isi nwunye ma ọ na-asị m kwuo, because ihe m ji ekwu ihe a, amakwa m ihe ma nebo na nwunye na-aga, ama m ihe na-abụ na-aga ma ọ na-asị m kwuo. Ekwesịrị ka ụmụ nwoke na-aga na-eme ihe n'isi, na-emegharị ihe n'isi nwunye ha afọ ọbụla, maka na ụfọdụ ụmụ nwoke amaghị uru nwunye bara, ụfọdụ ụmụ nwoke amaghị value nwunye ha. Eche ma ọ na a na-eme otu a na ọ ga na-echetara ụfọdụ ụmụ nwoke na onye anya na ha bi awụkwanụ isi na mmadụ ka ọwụ, na ọ nwekwara na ugwu ekwesịrị anọkọtakwanụ akwa itukwanụ ya dịka mmadụ. Nke ite naanị awụrụ Gịnị, ịmana ị nwere ike ime nwaanyị, ị nwere ike ịkpa nwaanyị obi ụtọ ma ọ bụrụ na ị kpọrọ ya gaa ihe dịka shopping, ihe bekee kpọrọ shopping, kpọrọ ya gaa ihe bekee kpọrọ shopping. Ọwụ na eruo na shopping ebe ahụ, ịzụọrọ ya ihe dịka akpụ ụkwụ 14, ihe dịka ịmaatụ, ịzụọrọ ya akpụ ụkwụ 14 pụtara 14. O nwere ike unu ịzụcha akpụ ụkwụ ahụ unu n'ala, ọ pụta nwa ofu ọhụrụ masịrị ya, ọ tụọra gị nke ahụ aka, isi ahapụ ihe ha pụtawa na oruo ya yiwe na 14 ndị ọzọ. Ị ma na ofu a n'ikweghị azụta, ọ ga-emebisi 14 ndị a ịzụrụ nwaanyị. Kedu ihe mere o ji dị otu a? Ọ ga-emebi obi ụtọ ya na 14 ndị nke a ịzụrụ ya. Enweghị ike isi oke, nsogbu adịghị, ka ya yiwe 14 ndị a ụbọchị ọzọkwanụ abịa zụta nke ahụ. Gịnị mere o ji dị otu ahụ? Biko unu nye m aka zaa ya. Onye kpọọ nwunye gaa ahịa ma ọ wee enyi ya gaa ahịa zụọ akpụ ụkwụ, zụgide zụọrọ ya akpụ ụkwụ 14, o mere ihe ọjọọ. Mana ofu nke ahụ na-ezụtaghị, ebe mgbe unu na-achọ ka unu laa, o nwere ike ọwụ na ekọnọmi ga-etiela, isi ahapụ ya ụbọchị ọzọ, obi agaghị adị ya mma, ihu ya ọkụọ ihu, ọgbarụ ihu ka starch gbaa mkpụrụ ma kọstad gbaa mkpụrụ, ihu ya ị na-akpọ ndazi, i mere ihe ọjọọ. Kedu ihe mere o ji dị otu a? Ajụjụ nke 10 nkwanụ nke ikpeazụ na vidiyo a. Ụmụ onye gwa m ihe a, ụmụ onye jụrụ m ya dịka ajụjụ, mgbe ihe a tụọ ya plọm, ọ dịka o nwere eziokwu dị n'ajụjụ a onye a jụrụ m. Kedu ihe onye a jụrụ m ihe a? Ọ sị na ya na-achọpụtakarị na mgbe ọbụla ndị chọọchị ma ndị ministri si nwere ihe dịka program, ha nwere program maka ikere ndị ụmụ nwanyị di ha nwụrụ anwụ
ikere ha ihe iji nyere ha aka. A na-eme ihe dịka otu ugboro n'afọ, ụfọdụ na-emekwa ugboro abụọ, icheta ụmụ nwaanyị ndị otu ha ma ndị na-aga chọọchị a di ha nwụrụ anwụ ka e nyere ha aka. Oge ụfọdụ a na-abịa n'ebe ahụ, ihe ndị eji enyere ha aka oge ụfọdụ na-awụ ihe dịka akpa rice, akpa osikapa. A na-enwe ihe dịka ụmụ ihe katọn indomi, katọn tomatos, ụmụ ihe a na-eri eri dịgasị aṅaa. Oge ụfọdụ a na-ewerekwa ego dị aṅaa tiri ha n'envelopu. Ọ na-eme, onye a gwara m sị na ya chọpụtara na ọ na-eme eburu ihe ndị a na-eke ụmụ nwaanyị di ha nwụrụ anwụ, ụmụ nwaanyị di ha na-anọ ọkwa, ewere ya na-eke ha, na ọ na-eme ụmụ nwaanyị bịara so bịa chọọchị that day, ụbọchị ahụ so bịa chọọchị, ọ bụrụ ụmụ nwaanyị aka na-adịghị di ha, ọwụkwa aka na-adịghị ha. M na-akọwawụkwa na-eji ihe dịka onye ike ma ọsọ bled kwọbipụ ha aka, nọọ na di ha ga-egbutenwu ihe ha na-eri, ma ọ na di ha enweghị ike ịdị na-arụ ọrụ dịka nwoke na ezinụlọ, maka nwoke kwesịrị iso na-enye aka. Nwoke kwesịrị ịdị na-eweta ihe a na-eri na ezinụlọ, dị na nwunye a na-etinye aka. So ọ na-ele anya ọnwụ na nwoke aka agbajiela ya, o nwekwa ike imere ihe ọbụla. So onye a na-eme ka nghọta na ọ na-eme ụmụ nwaanyị ndị di ha dị otu ahụ, na ọ na-eme buru ihe ndị a na-ebunye ndị nke di ha nwụrụ anwụ, na obi adị ha mma. A na-aghọta ya ma ọ na asị ha kwuo na ha kwesịkwara iso wee keta oke n'ihe ndị a na-eke. Ọwụ na eziokwu ịmatụ ife ọ na-ajụ, asị nka njụọ unu, ihe a ọ bụ eziokwu, o nwere ike ime. Gaa nọ na my comment section na YouTube channel Ịmatụ TV, gaa na Facebook m Ịmatụ TV Facebook. Unu ruo dị a, gaa na my WhatsApp page, unu agwa m nke na-eme eme, ma ọ bụ eziokwu ma ọ bụghị eziokwu. Biko dịka otu o siri dị, na-ebịa na mpịachi nke ụbọchị taa, ana m ayọ unu echefukwala ịga sọbskraịbụ na Ịmatụ TV. Unu ruo, unu atụsasịa vidiyo a, kesasịa ya, share this video. Unu nwee kọmentị ọbụla, nwute ọbụla unu siri ghọta, ọ na-emete gị, unu eme ka anyị mara, anyị metekwanụ, unu eme ka anyị mara. Biko unu atụsasịa vidiyo a. Enwe ebe esere mgbịrịgba, iyi kliki na mgbịrịgba ahụ, maka ihe ije kliki like and notification ọwụ. Mgbe ọbụla anyị nwere vidiyo ọhụrụ, ọ ga-eso buputere gị. Mgbe ọbụla ị mepere YouTube ma ọ bụ Facebook gị, ọ ga-eso chetara gị na ada ama na anyị nwere vidiyo ọhụrụ. Dịka o si dị, anyị na-enwe vidiyo kwa ụbọchị Mọnde ọbụla, ka ọ jigodo oyi. Ekelekwa m unu. Igbo kwenu, Igbo kwezuonu, Igbo ka emesịanụ.